Ndị ahụ gwara gị na eji Ngige because of na Ngige bụ onye Igbo, ha agwagokwa gị na grant go Ngige bail. Ngwa, follow me carefully here. Help me share this video because I gonna agwa unu nke bụ eziokwu. One day, ị ga-aghọta ya. Now, from Guardian News Online, also that the ex-Labour Minister Ngige gets bail in alleged 2.2 billion fraud charges. Do you understand what I'm saying? Then from Premier Times, also that na court frees Ngige on bail after 6 days detention in Ahotana. Then from Punch, also that na video Ngige makes surprise appearance at APC meeting after bail. Do you understand me? Now, do you know what surprised me? Because IgboAmaka because of Igbo. Now, the judge Ngige no provide the shorty and no shorty afuge nwana na Abuja and na shorty ya ewete akwụkwọ na afọ a certificate of occupancy. You understand what I'm saying? Now I grant bail every anyhow, yeah. When I look at the man from KB, a Fulani man, but former AGF of Nigeria, in my idea no can on a Akandi EFCC, no fear and cow from the EFCC post to there. Also that now Justice Babangida Hassan of Abuja FCT court dismissed summons for bail filed by Malami against EFCC. Akwai na afia kita na ifa. Ikpagala na social media yala afu ebe obodo ndị Malami bo or because when you keep up and down no Fulani man. Do you understand me? Igala no ebe ndị fefa na eji ife ji we jide Malami is because of getting up onye Fulani or because of getting a hate in the Fulani. No. Imana nke mama na abụ n'eziokwu and eziokwu na afunu na afu a lot of unu abụ ndị Igbo that now practice bigotry and the tribalism of the Ninemanya enough time as if you say that you are more Igbo than me. Do you understand me? Now ndị ahụ bịa present elegin ife eji maka ya wee jide Ngige will because na Ngige bụ onye Igbo fa agwago kita na grant ya ni Ngige bail. Do you understand what I'm saying? Mana aka ji Malami fa agwago here. Agwala nga ebe a sị that na any Igbo politician, any government agency na Nigeria jidel more arrest more invite ya for public office o holduru boy ya for accountability onye aje ebe a okiri onwe as simple as that. Ikiri onwe gị ọ bụ na onwere na ife mere alapụ gị pa gị asụwalo gị Peter Obi ọnọrọ and so many other Igbo politicians ego fa na ya na attack if fa ji arụ then